recording it. Okay, so now I want to call my name so that you know where it is like coming from. Yes. okay. All right, my people, so you know how we do it. This is Onye Iwe live show. So you're welcome. Let me easily share it now. Are they welcome on our to Onye Iwe live show? Anywhere where you dey, make you join us. I don't know what you're thinking. I'm here to go. Just no. Join me on Onye Iwe is live now. Onye Iwe live kwa maka ndụ like kwa no bet mbagachi oshingo chemeke shenkule bet so we kwa hisige ihe evidence na elele mu na ma mi riele yoto ya na echiro gbasara gị nna m I have eaten. Okay. Hello people of the world. Ndị ụwa niile ana m ekele unu ndị ụwa niile. So call the person. Onye chọrọ si mkpuo kpọọ ya na ka m pịa ya n'igwe. Kpọọ ya na Okay, let's see. Hello, onye chọrọ shi mkpọ na phone. Gị kpọọ the person ka ị kpọọ ya. Ama m ilekwele the latest Onye Iwe. Ịma latest Onye Iwe na akpọrọ m pastor. Enwere otu pastor bụ ka pastor Ikiri. Ịma ka m kpọrọ na phone. Na the guy arụkala ndị mmadụ. Okay, call Lai Mohammed. His lies are becoming unbearable. Michael Hand simple Lai Mohammed. Ngwa, ka m kpọọ Lai Mohammed. Aga m egbu oge. Hello? Lai. The Honorable himself. Yes, Dede. Ranka Dede Sanu. Inakwana. Inagejia. Ko? You chop suya this morning with onion? I see. Lai, because spell okula ma hage ma na pam ge shi boje ya ma. Or like or liar. Oh, this is not time for a joke. No, this is not time for a joke. I don't joke now. Do I look like a comedian to you? Lai, you're gifted. It's not easy. The people say I should ask you a question. That how come you're naturally a liar? You never lied before since your Baba born you. Hey, this man he can lie you. Who never lie? Say me say what they call yourself. I don't lie sometimes. You say you never lie since your mama born you. Oh, lie.
Hey, like okay, for the sake of our viewers, for the sake of this call, just say one truth. Say one truth. Okay, you say one truth. Okay, I will ask you just some questions now. Buhari's administration, has he brought change or he has not brought change? You are laughing. That we all know the truth. And will tell us now, want to know the truth from your mouth. He has brought change. Okay, he has changed everything. The bag of rice was 7,000 or 8,000. Now it's 16,000. And that is the change, eh? That fuel was how much before, now it's how much now? That is also the change. Like, clap for yourself. How come today, no, you talk true? Give me to know be here, because only you have. So this change you want to carry come, na good change or na bad change? Okay, people dey where you dey. Okay, no go fit answer. Okay, it's good to some. Speak loud, I know they hear you. You say kaba. Okay, it's good for the kaba. Okay, make I ask you final question. Like 2019, una go win. 2019 una go win. Like if you say that you win now, then I will say that you're a liar. Okay, so you want to say that you people will not win. No, that one is true. No. That one you didn't lie. You people will not win is true. Like, okay, do your executive meeting. Make I leave you. At least now you started saying the truth. You people will not win. You have said the truth. You are no longer Lai Mohammed. You are now true Mohammed. True. Bye bye. Okay. We have been able to talk to Lai Mohammed. Lai Mohammed said that for this election that they will not win. That one he said is true. You see, Lai Mohammed don't know say my phone get lie detector. So you get some things where you go talk, my phone go say lie, this one na show, lie, this one na show. So let us check who again where you want make we call. I want to see. We've just spoken to Lai Mohammed. Don't worry, all these calls, apart from the Facebook one, which you can watch later, they are also on YouTube. YouTube.com/Chuks That is my YouTube channel. So please go there and subscribe to my YouTube channel because you might have to I got Tigishi now. Get your subscribe now. And then I want to say hello to you all. Unile lege meke lege munu. Onye Iwe gojeno. Let us go through. Kaimrande ono chokai bonus. Anya bola Lai Mohammed. Because share one ya tell others share one page ka people mana that now we are online. Ka people mana that we are online. Ka people mana that we are online. Lai Mohammed said that Nahage win the election. So I want to salute everybody. Nile guy no wanile. They won. Hello to no ode. Ando mela bole. Ezinulu no kwan harekwa mma. Biko umunna ndi no were. Mmiri azuro last. Anum na mmiri takra azuro no kpogaza hurricane. Nkwa nga governor na arụ ihe na-arịghị mma. Una ahụzi ordinary rain. Normal rain nezukwa no were before. Normal rain nezukwa no were before.
Okay, Uzo Chukwu Obinna Njokosim, call that Nollywood actor that is using a concept and doing skits and getting lots of views. Okay, Doggy Lucino Ibeto, my man. Same, abeg, ask them where Nnamdi dey. He wan stop keke for Imo State. Friday, Chidozie kwugaka ahụ. Okay, Uzochukwu na-akọ na the boy got lots of views. Dominic na watching from Japan. Dominic Ndewo. And Friday simkpọ Rochas. Akpọla m Rochas ugboro abụọ na ịghọtara. Okay, good evening from Japan. Ngwanụ our afternoon ebe anyị nọ. Justin Amarachi si na ọ ga-esendịrị m Western Union. Enwee ka m hụrụ n'ọba hụ uru ka m Justin, I no see anything. Like, I'm there a message now. Where is the Western Union? The guy just would know about Mukin, no me to China here. You know? Na good change. Kunle Kengalabi. Good afternoon from Aberdeen, Scotland. Uzochukwu Obinna Njoku. Eba akisha ekwedege here. Call Owazirike, ask him about his friend Buhari. Owazirike, na that guy. Okay, Squanda Sisi Lege from Enugu, Edu Brazil. So I got you. So I'm watching from UK. I will share. Frank Wright watching from London. Nice program. Thank you. Clark, I have no good day. Ngwanumu nan make a loan and make a loan nile. Because ha sị mkpọ jụọ ebe Nnamdi Kanu nọ ngwa ka onye ka m ga-akpọkwanụ na-ajọ maka ebe Nnamdi Kanu nọ ole onye a ga-akpọ ngwa ka m kpọọ ọnụ ka m kpọọ mara ihe mmege ihe hello good afternoon sir. Please, Onye Iwe kpaga o. Na mkpọ gị leta iri busy. Mụ adịkwa busy, but ọ dị mkpa ka m na gị kwa ikpo ugbu a biko enwe ndị lega anyị. Nye ọwụ gọvanọ ndị Abia steeti ga amị na mkpọrọ ya. Na ọwụ gụ ahụ chief security officer for Imo State. Elekwa otu isi nọrọ nga ahụ. Nnamdi Kanu efo. Ihe ọwụhụ kidnapping ị ga na-asọ Evans bara ije ele nwa aga nọ n'ụlọ ya kemgbe isi anyị hụbeghị ma ọ dị ndụ ma ọ nwụrụ ya anụbeghị kpakam. Ebee kunu dọsara elebu dọsara Nnamdi Kanu? Where is Nnamdi Kanu? Akwa family ajụọ n'osi unu ya nu na-egboli ya unu nye ha the body. Ya ọ dịkwa gị mma o. Le ka ngwu n'eziokwu aka unu chete enwere mgbe Gulo Jonathan nọ n'ọdị a taa ọ ya nọ nga ahụ. Enwere mgbe Obasanjo nọ dị a taa ọ ya nọ dị a. Enwere mgbe Ọjọọ Kalụ nọ na oche ahụ nọ ọ ya nọ dị a. Ma Theodore Orji nọ dị a ọ ya nọ dị a. Gọọmenti nkwa come and go. Government is come and go. Onye mebukwuru emegbu na-emechakwa abịaghị n'oche. Akwa Mandela awụcha onye atụrụ mkpọrọ 47 years ya pụta wụọ president ụwa niile respectịrị. So onye ejikwule gọọmenti na-emegbu ndị mmadụ na-eme oppress the people. Because unu nwere ike emecha ka unu mere taa eru echi ọwụsukwu nọdị a. And ya na onye ga-abanyere ahụrụ onye obi akpọ ọ gaghị echeta olegekwa anya Mandela ọ ga-eru niile lock unu forever. Akwụrụ ji ala ya agwọ ọ ga-esiri unu wa agụ and akewo da agụ ga-adori unu. So ele unu dọsara that boy. So yunukwu ebe mee ihe akụnụ ajụla nga ajụjụ enweghị m ị na-ekwu isi iriga nri ka gị ma ihe irige by this time mgbe niile iriga nri ngwanụ na nsogbu anọ nye anụ chọgazi ha unu ga-ahụ ya akwụ na ebola na ha terrorist agwụ na ndị ewe terrorist ahụ ele nnọọ nye a first time n'ụwa anyị na-ahụ terrorist na-ejighị egbe ojighị mma ojighị bọmbụ
Okay. Akpọla m Ikpeazu. Achọghị m eji ya maka ụzọ ọjọọ ndị nọ na steeti ya. Maka na aka ewuri ikwu leta. But ya wuru ihe gbasara nke Nnamdi Kanu ahụ ekwurule. That boy ọ dịghị mmadụ na ha ekwurule that guy. Ịghọtara? Because kemgbe ha bịara ihe ahụ anụghị olu the boy, and just recently we birthday ya o mere 50 years. Amam na that guy akakwala like that too. Ọwụ na 50 years is too old, but at least ọwụ nwatakịrị na onye rule 50 years agbalịala. Ịghọtara? Ka ile ndị ọzọ watching from I'm not saying my number was not going through. My number is not going through. Let my number here. Come dere Giana. I'm not come dere my number. Don't worry. I can't go have me relay 42450. Ndile. Tell me my number. I can ban no. Gabi Igwe some brutal. Cash down. Chukwuebuka asị Onye Iwe 1 ana Chukwuebuka Okoye ana m ekele gị. Dọrọ Cash Enterprises ana m ekele gị. Favor Ekwem Dennis Ebueme si no watching from Swiss. Please call Ikpeazu asking why he allow Ami. Akpọla m Ikpeazu. Tell all those Igbo leaders that we will after them with lizard dance. Now so glory Puruka. Michael Han, the same. I heard that you'll be contesting for position in 2019. Tell us more about it. Nah, Michael, I'm not going to get that information. No, I'm not going to get information. I'm talking contest something in 2019. And when him know before now, Emma, Tigishi, Nde Kurugi. Nigeria ha watch China. Nigeria. One man not against the election some time ago. Nebu the man, boom ya niile. It's not good. Yeah, Nigeria will know your gawo. Onye ga-achọ pụta a support lawyer or we ego. Because ngam na jimu ụmụ 5. Ụmụaka dị chabe Henry of kwa kem ga-enye somebody na atara vote. So based on it, they will not I'm na-ekwu ha sị that na Onye Iwe ejighị ego because Onye Iwe ejighị ka ọ ga-enye ha. Ha mara na ya na nye ha their own share now before election. What it means is that during the election ozi my own uzi ka m because they really their own. And so how will the country develop or my state emepe nganye ha their own share. So 2019 I didn't get too far, but it's not too close. If by that time, when thank you, Kesa Madison, I'm watching from UK. Edu Martin say I'm replacing Rotas Okorocha. If I am the governor of Imo State, Imo State got it too sharp. Okay, I can't. I'm talking road. Me up ego geji run nonsense 20. Ji anro 1. Water Julius Berger. Anro 1 is 1. In fact, no child onye ole blue foam ya beti na dia. No, I work onye ka nya moto yourself. You what them Uru the governor of Imo State. Uru the governor of Imo State. But you see, the thing is that it is easier said than done. Amam yene men there. Because give me people the trust or Rochas, for example. Rochas nenye free education. Ma amam moto she mege ya o. But many people have benefited from his free education. So for somebody who has such a obe inyere madaka, who's onye chigi in the most state feel that now onye again mete the best thing. And here bro that rescue thing be a rescue mission I chena worker missionary na ezo ko go rescue anyi. Amam na very rescue ya ala nile Igbo state. What bro ala nile almost ala nile no okolo chala ihe niile. Akutu people it can go everybody. My mother, for example, when I shop na economy one hokuture. So I want na ekwu kama ka ngunu kewezu ka money most ta money obo. I want na ekwu ya dị ka ndị mega ihe owo ndị ama. My mother, for example, when I shop na economy one. Ihe as aga ga eji video. Mama when shop ketere, when relocation enyere ya, when shop ketere.
My auntie and my uncles were not with the government or civil servants. My uncle won't get pension here. My auntie got pension or not here. So what is the man doing? Are we going to 27 birthday cake at this age? I need to 7 cake get at sugar. So we look for a few state. Instead of get away, I can't only human college. My guy bought horse. Me will go gas horse. Tige na naked zoo. But you naked zoo. I was starting to sing game. I'm me and that chicken. No, not particular me where this morning because. Can I go quiet, mra? More was I got one. It was said to be better. More amage, amamo agenda mgeku. You know, but him and I must tell the come. Yana mchia. Ya go na home actually. You know, on dim sasaga. You know, come check indoors on your side. Okay, who's of first no election in South East brother, and I want to check for him. Okay, Chuks, one name Austin and which city are you now? One name Unkwebem no na hey kurum. Bob King watching from Malaysia, Onye Iwe, I will share. Clark, I hear as well say Onye Iwe, you are doing great. Keep it up, brother from Tokyo, Nande Japan, and una Japan, Nande Japan, they go no there. Nande Japan, Anum they go no there. When they call him Gigi, let us know his stand about Biafra. Okay. All praise. Then Monday continue the Sunday. Say Sunday watching live from Doha, Qatar. Na Qatar Oye, Qatar Airline. Na de Qatar biko. I know one day ko. Biafra Uche watching from Switzerland. Thanks for your response on Biafra issue. You see no Ibeto say want to know, make them tell us now. I don't ask them. Uzo Chukobi na good afternoon from Aberdeen, Scotland. One day wo. Chigo Osuchuku Simna doing a good job watching from USA. Bob King, okay. Onye Iwe, God bless you. Chika Ozome Wanemo. Gabi, what's up, bro? Gabi watching from Germany. Doro Cash, let me come and go. Okay, na kaine lekwe. More money, Paulinus. Now more money. Now I said that night the morning now. Watching from Malaysia. Frank Bright watching from London. Nice program. Thank you very much. Please don't call on Hakim that slap a reverend father. Now Hakim are relevant now. But no, Hakim were a fan of Onye Iwe. Hakim I agree to you. At least some of the roads on Hakim Rosa for Kamma. Hakim was doing clean and green. Obviously, mama wo moya kama between Hakim na Rochas on kama. Okay, somebody has slam no Hakim muka Rochas, you know. Fat na. Kambo. Hello. Umunne ele uno koro nkwacha hapụga ndị anụmanụ ha sị na unu wo terrorist a whole loss ka akpọga terrorist mba but enwere ihe unu kwesịrị ịghọtanụ from that name na ma kpọrọ terrorist ekenu Nelson Mandela Magatacha kpọchara terrorist ya emecha war president. Yeah, can struggle. Struggle or the easy. Struggle is not easy now. Even my kingdom of God suffer violence, suffer my kingdom of Funkowa. And when you do this, you mean the Diania. No. We can't business with politicians. So, and when can you there? You joke no. Yes, but oge ga-eru mgbe ndị ma ihe ga-achị anyị. Elekwele vidiyo m ke ịma ke ndị pastor na ka m jụ na ajụjụ na hold on, let me talk to my people. Pastor na politician, which one bad pass? Pastor and politician, who bad pass? Hey, copy square to learn. Pastor, copy square. Pastors and politicians,
Who bad pass? Politician. Politician bad pass, pastor. No, pastor. My people, okay, make. Pastor, but like they are using God name and doing that thing, so they are worse. Okay, my people say pastors. Na them bad pass. You see, in my hand on a hand how. Ka ekwu nke we eziokwu. Ụmụnne anyị ndị ka pastor ebe o ji ka njọ na ha ji aha Chineke arụga mpụ. Ịghọtara? Enwere ha na-asị geenụ ntị. Mmadụ nọ, nwaanyị nọ for example, ihe nraga ya wụ kansa. Ya na-edetect kansa n'oge. Erike gwọtọwa ya. Anyị amara na ndị politician anyị for example ọha mebisiri hospital anyị because ya na ha tiri ego ọrụ otu a na-arụchasị ọrụ ga hospital na every local government were the existing general hospital enweghị ha ma emetere ya nye ọ kpọgara prostate cancer center na many things but ihe nwa rewa ọrịa ma ezinụlọ ya rewa ọrịa ha niile rewa ọrịa na ala bekee ka ha na-aga igwe onwe ha so hapụzi anyị in the mercy of ndị pastors gaza asa anyị na ọrịa ahụ na ịṅụọ holy water ya ala ite anointing oil ya ala itige stika ya ala ele otu nwanyị gekwentị ka m gwa gị kewa eziokwu nge hụrụ m ekwughị ha m na Chineke anaghị agwọ ọrịa ekwughị ha m na Jizọs Kraịst anaghị agwọ ọrịa nye ekwughị ewu onye ma na Chineke ejighị ya ozi ya gawole onye bịa mitie mmadụ sị ịhụra na nwaanyị ere ga kansa gị gwa na ya ṅụkwala ọgwụ na ya ṅụọ holy water kansa akpọla nwaanyị a di ya nọ ụmụ ya nọ oyiko hụ bụ ụmụ ya ndị enyi ya nọ ndị ikwu na ibe nọ ya ekwere maka advice pastor nyere ya ọrụlanụ mma ị ga-ahụ nsọ pastor sef na-ekpere sọmbọdụ ọma na onye ahụ amụrọba ire ekpere ị ga-ahụ pastor na-ekpere asawa ekpere ịtụ ọ ga-asị asị n'ime ya pụta many of them na ya na ndị pastor anyị hụrụ anyị n'anya otu a na all few of them ndị kwuge against Operation Python na few because they don't even have the moral rights. Somebody program from UK Mwakambo the call. Hello, is that who is Amrachi? I know it's you because I wrote my number. People are watching us live. Yes, they are watching you live now. Number ma gara n'ugbu a ụwa grand ọmịna Amarachi na-ekwu ugbu a na ọ na-anụ olu Onye Iwe direct enwere ihe m ga-ebido very soon aga m na-akpọ unu direct na phone unu mụ na-ekwu yes one on one entertainment ngwa ịma ihe ga-eme thank you ịma ihe ga-eme ịma ka ekwughị na ụwa nọ gị ụwa ahụ gị after 30 minutes kpaghachi m azụ ka ekwuzi ma one my sister okay beautiful yes yeah ihe m chọrọ my sister akpọla m na phone na akpọla m from UK nọmba Onye Iwe nọ ngwa akpọtụkwa na Onye Iwe ụmụ niile gị so Onye Iwe kpọtọ m ma bifo m agara gị ije call me kpọtọ m you know so biko onye ọbụla ma pastor Onye Iwe call Arewa youth good Chinedu live say watching from Italy. Thank you Chinedu live. Richie J nice. Both of them are the same. So the pastor biko. Pastor somebody is fake pastor like Mbaka. Now you talk that one now go. I'm not to pay others are paying. Chinedu if you take a woman to fake one of position like say I tell you kiss loso. So my people, you might get me one year, biko. Ndị pastor, leke magụ na-eziokwu ya na adịrị 20 anyị mara niile report. Ofu onye ime anya apụta mepe chọọchị a na IDC 19 na-akpatagara ya ego. Ịghọtara, 19 people kpatagaziri one person ego. 19 people abịa ha were ego ha enye one pastor. A niile eto ego ọrụ hospitalụ, rụọ hotelụ mma, ọrụ otu ebe na Owerri na hotelụ akarịa. Ya na mmadụ 5 were ego ha ga-eji rụọ hotelụ. Ji rụọ one standard hospital ebe gọọmenti achọ imere anya akwanye ejila aka anyị gbapụcha borehole akwanye ejila aka anyị batrị
Okay, ngwa ka jizi aka anyị hụzie n'ezigbo hospital ebe ndị a na-ahụ anyị n'anya ịghọta sate ụmụnne anyị rewe ọrịa anya akpọga ha nga ahụ nne anyị ha rewe ọrịa nne anyị ha rewe ọrịa ịghọta maka na ya nọ n'ala bekee ya na-eyi ebubatala moto from ala bekee ya na-eyi ebubatala taya from ala bekee bubata kọmputa foonu pụta taa na ala bekee anyị ebubata ya na obodo anyị ọzi hospital ori maka anyị na-agaghị ebubatali n'obodo anyị ụmụnna ekekwe nụ ntị ụdịrị ego ndị a na-ebupụ from Nigeria a ga-ejila arụli hospital ori mma 5-star hospital achọrọ m ịkpọ 5-star hotel but ama m na ha kwere ekpe ya 5-star hospital ka hospital ahụ dị ka hotel otu a na-arụwala mọl ndị abịara na-arụ mọl naanị ebe a na-aga-eri ị ga-aṅụ fanta ṅụọ koku ṅụọ spata aṅụ shuga mikpọ na-etriti diabetes ndị a rụkwara anyị ma bịakwaba arụrụ anyị 5-star hospital nwanne biko ka iwe ike gwuo onwe anyị somebody is calling onye ọzọ kpọga hello nwanne le onye kpọga ihe ele obodo isi na-akpọ whoa Germany something entertainment bugharịa ya ọzọ people are watching us live yes oh Dorocas good nwanne I'm following what you said eleke megan okay eleghị ịchọ ka ngwa P Square Dorocas is calling from Germany now ọ sị m kpọọ P Square before ihe egbuo onwe ha okay ngwanụ ama kpọ P Square ahụ ugbu a thank you very much Dorocas emeta gị ịkpọ anyị arụkọ na anyị na-ediri ime biznes aka ị ghọtara yes nwanne one love okay ngwa bye alright okay Dorocas kpọrọ anyị na from Germany ọ sị m kpọọ P Square ngwa ka m kpọọ P Square na aka ihu n'ihu meche njele hello biko achọrọ m ikwuru P Square ha biko onye kwa ndị ihe a Judas Kole ịda brọda ha ichenjela aha eche m ahụ gọ Jude oge esi onye ọbụla gbasasịrị nke a Mr. P nke a gịnịkwa nna biko nna onye ọbụla gwara gị na geza Judas egbukwele gị chenji aha biko kwa ha ga-onwe gị n'osisi very soon oge m nye gị aha na m nye gị aha ara kpa agba pipụl mgbe a ma enye gị aha ka m kpore Peter na Paul biko ngwa tigị ya na spika Peter and Paul Onosim, good afternoon. How are you too? I couldn't man more Onye Iwe. Amụrụ m ejima 2 boys kwa. So you know to get janye na our example ụmụ m ga-eji eto. Ka achọ m ikwu okwu. Unu abụọ kpeji ugbu before m agara unu ije. Okay, ke kọrọ m ihe dogan. Ngwa kọrọ m gị ndoga. Hey! Nwanne gị werele garị gị na shuga gị. Nwụcha ya na ai. So onye dogara unu just milk and sugar. Okay, na ihe werele ihe nọ ihe ntakịrị na ma na agụrụ gị akwa. Lema agwụ na eziokwu. Mụnụ pụtara n'ụwa, onye pụtara naanị ya. Mbunu bidoro kụwa egwu, onye kụrụ naanị ya. Akọmụwa jiri mata unu, akwụna ụdị abụọ. Unu kewa ka unu akwụkwala. Unu kewa ka unu agwụla. I say 2 heads are better than 1. Make sure that no resolve any. You ụlọ gbasara business unu na ezinụlọ unu separate enyi ya. Maka na ọwụ ihe akụ unu na-eme mepụta ihe.
mere o ji nweta dị nwaanyị n'ụlọ. Onye ekwekwala ka ezinụlọ ya yes lema agwa unu anyị niile kwado ụmụ Chineke unu anyị si n'ezinụlọ Chineke ma pụta ahụ enweghị ha na-ekpeji ekpeji ụmụnne abụọ asị iwe nwana na-eru n'ọgbụgbọ Pita gbaghara Pọl gbaghara Pita ihe unu nwere ike ime Jude nwanne unu nwoke atala ọ gbalị akwalanụ yes ọwụ ya agụga but he has been there for you people onye akparịkwala Jude without unu na Jude unu nrụkọka asụ ụmụnne ofu nne ju unu kwado ndị Igbo unu mewe ya asị akwụ na ahụla ndị Igbo unu mewe ya asị na ahụla ndị Igbo Igbo awụghị otu ọwụghị ya anyị wụ otu biko Peter Paul achọghị m ịhapụ ihe mmega na mbịawa Lagos mbekwa Lagos amechikwa kata mara mmadụ ahụ ngwa olumabọ baa na studio na mee na egwu ọhụrụ mee the new song titled Onye Iwe Reconcile Us. Ngwa okay, go and produce the beat. Yes, I will feature in the video. Come and reconcile happen that thing. What to be that? You want to grow broke? Okay, Oppressor na confused gunu. Mba hapo ya maka the snake aga mecha hanga snake na. Gị nọkwa Bible says now the man will bruise the head of the snake now. Hapo that thing. Good children. Peter. Follow. Good. Oh yeah, they have reconciled. My people, Abolam P Square. Agolam na ha mejie. Otra. As they give Judas system, Mbasa say no. Judas, he has been trying. We don't know what is happening. Onye Eze simple Nnamdi Kanu. Simple Nnamdi Kanu. Nnamdi Kanu number agbanyo na agbanyo. Otra. Number anyo na anyo. So I can't call him. Umunne Kamcheke Amobi Athanasius watching from Japan. They were Doraka, so you will not kill me. Squander system ask P Square what happened to them. They said that all got sugar and milk and I cannot turn the guy when he was what has I get busy. Umunne, thank you very much for watching. Onye Iwe has been with you today. Next week, Wednesday, and I continue. Next week, Wednesday, and I continue. Because the Onye Iwe nkwa, whatever near. Unu ga na youtube.com/chukscomedy. Go there and subscribe. Search, follow when Onye Iwe there. Share one video. And one ọzọ na-enye unu nsogbu next week anyị akpọ ọnụ ha na phone. Onye nwa nọnyere unu niile. Onye egbule nwanne egbu, onye ụra na nwanne ya udo chi ya na ndụ ndị Igbo niile n'aha Jizọs. Amen. Ngwa bye bye.